Hey. Hey. Ha ha ha. Ọ gịnị dị ka a na-ekwu ife a? Ọkwa egwu ejide ife ahụ. Hey. Ogo. Douglas. Batala. Ama no boss gị ga ọfụma. Asị na onye si ife na-asọ so kwe ife ọ na-asọ kịa. Ife anyị ji anya ma afụ ebe a. Ọ mere ka ụbọchị mmakarịsịsị ya. Ọkụ ife mfọ. Ọ maka na ekwuru ebe nkwụ. Ifukwu na-asị egbuke mụrị na-acha. Ama m n'ọlụ aka ya. Daalụ enugo. Mbupụtara Obinna na ndị otu ya ka a dozie ebe a maka mgbe m bata ebe a na-asọ oyi. Eziokwu ikwu. Adam birikwana. Ọ bụ orenji. Obodo ebe? Ebe a na-achụ nta ego. Eziokwu. Ka m fụ onye agbata obi anyị ebe a. Jisie nnọọ ike nna. Jisie ike. Ka m bịa. Ka m fụ kene. Douglas. Douglas! Ịkụzila m ntụgharị uche nọ n'ugbu a. Ama m na ịma uru ntụgharị uche ebe a. Iwe ga-adị n'ọkụ. Ọ ga-enyere gị aka gaa mara ụzọ iche iche esi egbo mkpa. Anụgo m. Bịa. Ka efe nọ gị n'anya. I nwere conjunctivitis. Conjunctivitis. Nke ahụ na-akpọ ọrịa anya Apollo. Ya. Enwerekwa m Apollo, biko. Otu aka anya m na di ma nteta ụra. Nne vitamin ego gị na-arụ ọrụ. Mụnwa na-eche na ife a na-emepụta n'ụlọ bawanye n'ọchịchị gọọmenti aga. Nke a pụtara na obodo dị mma. Maka obodo dị mma, onye ọbụla nọ n'obodo ga na-eriju afọ. Ma gọọmenti ikpeazụ emetara ya. Ana m na-ekwusi ike na gọọmenti aga nyenwa bụ ọkachasị n'ọchịchị niile dị obodo anyị. Ọgọ, ka efi na-akọ? Ọnyanụ. Kemgbe ikpeazụ akwụghị ụgwọ. Ka anyị kumenu. Ejekwana ebe ahụ Douglas. Cheka nkọli. Ọ bụrụ na nwee ka mara akpụ isi, ọ na-agụba dịrọ nkọ. Gọọmenti edobeghị ego. Ọ ndị na-eke ya bụ ndị na-amara eke. Ma ndị na-eke ego, ma ndị gọọmenti, ha niile ofu ụgbọ bụ fa niile. Ma ife nnekwu, ofu ụgbọ bụ fa ncha. Adam bịrị. Ka gị na Douglas na-esi anọkọ. Ị mara nwoke ma dị ka ọma ife na-edị n'ụwa. Ị makwudo akpọ nwa ahụ gara. Onye agụwasịrị isi. Ị mara mụ na ya nọ na-akpa ife dị aṅaa. Okwụkwọta m emechi ọnụ dịka na ọmụrọzi ife mma. Ọ sọkwa maka na ụmụaka ga-amụta ife n'aka ya. Ọ dịrọkwa ka ụfọdụ ndị mmasị.
Kevin and Lazarus. Make I marry am first before we give me money. But if we tell am say this matter na matter of life and death, e no go get anything. Adobe. Ana m akpado gị ka mgbe ka ị bịa te m ihe ọkụba n'azụ. Asa na-egbusịkwa m mgbe ike. Were bịa biko. Mama, tu me metụ ife aka. Isi ya na-arụ m agbọ. Nke a bụzi dịkwa. Nekwe m nwa ahụ. Si ya bịa tee m ọkụba n'azụ na-egbu m mgbe ọsọ na ọma metụkwa ya aka. Mgbukwa. Ọ na-egbusịkwa m mgbe ike o. What do you call osteoporosis? Osteoporosis kwa. Osteoporosis? Ihe bụkwa nnukwute ọrịa ahụ. Hey, atọkwanụ m. Osteoporosis awụrụ nnukwute ọrịa. Osteoporosis wụ ọrịa na-eri ọkpụkpụ. Ana ọgọsị na arụ gị chọọ calcium. Chere nnukwute ahịa kpara kịta ọ na-azụ a na-egbu dị m mgbu. Ka mere ihe ọzọ. Arụ gị chọọ calcium. Kịta ụna. Nta akwa na ọkpụkpụ. Ana m na akpụkpụ na-enye calcium. Agwago m ife ị ga-eli. Arụ gị chọọ calcium. Kedu ihe na-asọ nwa ahụ? Mama, ị ga-asị ọkpụkpụ. Kedu ihe nkịta ga-ata? Ọchịagha ọchọ ngana oko Obinna, ka ezi mgbe iji wee onye ọka mmụta ahụbeghị m ihe iji kpọrọ ihe mbụ. nwanne ịma na anụ gbaa aja ọsọ agba ya aja egbe. Ekele dịrị ya nke Douglas mme ha mụtachi ihe a tupu njewe n'ịbarị. Ọ dị nkwadobe imebu onye ọbụla na-aza ha ajụjụ ya nke ọma ịma. Biko nye m efe ka m mụtachi ihe a tupu ọ kpọọ onye ọbụla. Dịka nsi wefu eche m na ịdị nkwadobe maka ndị agha Uncle Lazarus maka ugbu a ọ nọ n'ịbarị eche anyị ncha maka okwu agbamume. Okwu gịnị? Biko ejirigo maka gbaa onwe m ume. Ọ chọghị iji okwu agbamume ya nkịta mee ụlọ atụwa m. Ọ na-echekwa anyị n'ịbarị ihe o nyere anyị ji bịa n'ịbarị eru ukwe ntabi anyị 16. Bịakwa ka anyị jewe. Ụdị ndị anyị na-elekwasị anya nwere ụzọ ha si emetụta ihe anyị na-achọ ịbụ n'ọdịnihu. Ngwa Obinna, gwa anyị ka onye na-elekwasị anya. Nwanne onye na-elekwasị anya bụ Aki na Pọpọ. Aki na Pọpọ? Ọ dị mma. Ngwa gwa anyị ihe a ji mara Aki na Pọpọ na ihe ịchọ ịnyomi na ebe Aki na Pọpọ nọ. Abibu, ka ha si eme n'ihe onyonyo ọ na-amasị m ma tinyekwara ka ha si epio pium ka m. Adaobi, biko gwa anyị onye elekwasị anya. Afa ya bụ Genevieve Nnaji. Genevieve. Ka ihe ha ji mara Genevieve Nnaji? Ọ mara mma nke ukwuu. Ọkụ ifuru otu ọ dị tani achọrọ m ịdị ya. Ihe nkiri ọ na-eme n'ihe onyonyo. Achọrọ m nto ka na-eme ka ya. Ọ n'itobe? Etobere m. Ihe ha na-achọ. Biko gwa anyị. Nnamdi Azikiwe. Obinna, nwe mgbe njikwa ikwuchitere m ọnụ. Ọ Nnamdi Azikiwe. Nnamdi Azikiwe. Ọ dị mma. Gwa anyị ihe a ji mara Nnamdi Azikiwe.
ihe juru m afọ ebe ọ nọ bụ otu o si chi ọchịchị ya na otu o si tinyezikwa uche n'ihe ndị ọzọ mere. Ọmọtọwachala dị Kehinde onye nke m ka o si na-akpa nganga na-amasị m. Ifugodi ya isi agbaka gị. Anụọla m ihe unu ukwu mana onwe ife nchekwu n'ebe a na ọsọsọ ihe a na-achọ bụ onye nwe akọnuche n'ebe a niile. Unu niile nọ ebe a na-akọ tutu ya mụa onye m na-elekwasị anya hụ Albert Einstein. A sị na nwoke a na ọ ya ka nwee akọnuche n'ụwa niile. Nwoke a ji naanị pasentị 5 na akọnuche ya wee rụọ ihe niile ọrụ n'ụwa niile. Ghọta ife na-akọ? Nwanne ekweghị m na nke a. Ka ehi ezu ezi na nwoke ji naanị pasentị 5 na akọnuche bụ onye kachasị wee m ihe n'ụwa. Ịbabakwan Alaba International Market ịbabeghị ya ọgị ma Chukwuma oyima ahụ na-agba ọsọ ahịa na Ọbakasin Plaza. Ọ na-agbagodo uche na mkpọ onye nyere ahịa ọgị tinye pasentị 15 na akpa ya ka uche ka nke ahụ. Mmasị m nwere ịṅomi Albert Einstein mere m ji agụ ihe ọbụla mfụ na a na-agụ cherenụ ka njụ ụnụ ụfụ ajụjụ ka anyị mara ife anyị na-eme. Ka anyị jụgodo ụnụ ajụjụ. Sister, iti bọrịbọ ụmụazị a dị egwu. Ka ihe na ha akọ ịma ihe na-akọ ihe na-aghasa mmadụ isi ka ihe kapụta. Ife na-akọ wụ na ụmụaka amaghị akwụkwọ chacha. Ihe a na-achọ wụ nke na-agba mbọ n'imefa. Nna m ị gaghị atakwa na ụmụazị ahụ na agwa agha ime ihe toro ogologo ihe na ha ekwu okwu ya kịta si n'ọbara. Kedu otu ite isi si ọbara? Ịma n'oge mụ a na-eje ụlọ akwụkwọ mụ a na-ebu klaasị n'isi nna ha obere ka o ji agafe nke bụ na ị gaghị atacha ahụ taa ha ma ha akwụkwọ ata na ha o si ha n'aka o si na nne ha na nna ha. So ite a si ọbara? O si n'ọbara. Chai. Ọgọ gba nwanne ya nwaanyị nkịtị na nwere ife si n'ọbara. Oge na ụlọ akwụkwọ isi m na-achọ ọkụ. Mụ amara ife nwanne ya nwaanyị bụ n'ọbara nke ya. Ọgọ ịpụtago ụlọ? Ọgọ stọma. Kezi ụdị eke efe a? Ọ dị ka enwe nje. Nje? Kebe isi ebutezi ya nje nwa? Otu a ka ndị nwe nje si eke ike? Ọrụ Obinna na ụmụnne ya ụmụ ndụ a na-ebisi. Mana anyị na-afa bi n'ụlọ aka mgbe gịnị mere anyị nwa ga-ebutere nje? Ọ bụrụ na dị iche biko gbaa mbọ ka ị gotara ife a na-eyi n'aka ma nke eji ekpuchi imi na nke a ji afụ nje. Ọ dị mma ka m na-abịa ka nje ọsọ ike. Ka ihe na-atọ gị ọchị? Gị nwa ebula wa akụkọ mgbe ochie gịnị mere iji kee ikike otu a? Ka onye gwa gị na ọ bụla mgbe njike gị otu a unu na-achọ onye unu ga-egbu n'ụlọ a. Igbukwa Chukwu mere anyị ebere. Ugbu a m ga-ama otu mụrụ m si emekọ
tupu na ezila mmadụ mmụọ yagodu ebe a ka mfọkọrọ aka gị ewe ekpere ka o nwere ihe mmem maka onwe ihe mmem unu niile ga-aza ajụjụ ọchụ ọkwa ịfụla ya ii ị na-afụ nje dị gị n'aka eziokwu onwe gị mfụ ị ma afụnụ ya nụ biko mgbe ọsọ pụọ ebe a ka ga-asa aka gị ihe a ga-asa nje Ka onye eji Uncle Douglas na nje na ụmụ kirikiri ahụhụ a na-eji anya afụ juru m aka. Nje na ụmụ kirikiri ahụhụ. Kedu ebe ha dị? Douglas ama na-etu esi akpụnye nnu n'okwu. Ị kwesịrị ife otu o si kwado. Ọ na-ebu anyị ebubo na maka na ya adị ọcha mere ọ ji nweta nje. Ịma na ọ gwara mpa ya gotere anyị ihe eji eyishi aka imi na ihe aji afụ nje. Cherukwa o Douglas chọrọ ka anyị na-ekezi ekike ka ndị otu nzuzo na be nna anyị. Ụtụtụ ọma. Ụtụtụ ọma. Kedu ihe chiri n'ụtụtụ a? Oriza sativa ga-adị mma n'ụtụtụ a. Eliza. Kedu kwa ihe bụ Eliza? Ama m ihe ị na-ekwu. Ama m na ịghọtara efe m na-akọ. Oriza sativa bụ afa ọzọ a na-akpọ osikapa. Ịdịkwa mma imere ebere. Ọ dị mma. Kedu otu isi chọọ ya? Ọ ga-adị mma ka ịkwajue ngwongwo na ngwongwo a na-akpọsị Lycoptoxicum esculentum. Ịkwajuo musa n'ime ya, ịghọta? Achọrọ m ili osikapa, tomatoes na unu eghere eghe. Ka ife a na-akụziri unu n'akwụkwọ? Bịa. Ifeoma, ọ mụnwa siri nri a. Ọ gị nwa ga-ebunye ya. Gịnị ka a ga-akpọ nke a? Ike ọrụ. Gị bidoro ya, ọ gị ga-emerụ ya n'isi. Nwa bidoro gịnị? Isi nri dị ụtọ. Ọ bụ nsogbu ma ibujere ya. Ama m na esi m nri dị ụtọ. Ị ga-eburukwa ya jee bunyekwa ya n'obi ụtọ. Ebukwa nri otu ahụ. Onye ichefugo na ị nwere nje na ahụhụ agaghị afụ anya. Nke a gosiri na ọ bụ ụmụ kwesịrị inye Uncle Douglas nri. Mmadụ niile nọ n'ụlọ a nwere nje na ahụhụ adịghị afụ anya dịka o si kwu. Chọọ otu ọzọ ị ga-esi buru nri a jee bunye ya. Ifeoma, ibunu nri otu a jee bunye ya kịta, ọ ga-akpọta gị ndị a na-echichu na echichaba gị arụ. Ike agwụla m, nke a gbasara gị. Nye m ekwentị m ka m chọọ otu esi ebunye mmadụ n'ịntanetị. Nye ọtụtụ eghela. Bịa, ka mkpọtụ na n'ụlọ usekwu ebe a. Mkpọtụkwa. Okwe na-eme mkpọtụ. Ọ mụ na Ifeoma na-akpa nkata. Gịnị Ifeoma?
ịgbalịala bụrụ nne afọ mmanli nne a o nwere ife dị na nne a mmanli nne a ife na-egbu mmadụ na nne a ihe na-egbu mmadụ ụnụ na-akpa nkata na elu nne mmadụ na elu nne m ụnụ mara na ọ dịrị ọcha ịkpa nkata na elu nne mmadụ iwe ga-adị n'ọkụ ndo o nwere arịrịọ ga-arịọ ka nri nne a aka na-akọ nke unu ume ụna na-emekwa ọzọ ọ bụrụ ụzọ eme na mmadụ bịazi bụ unu na-achọ igbu mmadụ hia ngwa ka nje sitere gị ọzọ mba achọghị m ịnwụ n'okorobịa chọka nricha nne ka ha sị na mmadụ nwa nọ n'igbu mmadụ mba nwakwa mgbe o ji m n'obi itinye gị tụsa ka ị nwụọ ekwere kwesị ibu ya n'obi agwa ọjọọ ụmụ igbu mmadụ